a dream I know. Deep up my feelings for you. Watch. Hello reality viewers, welcome back again to Reality Latest Gist, the home of news and politics. For this channel, we dey drop news every day and we dey react to every videos wey comes our way. And na reality news now we dey drop for this channel, and we dey also dey talk am as e be. If today na the first time we say you dey come across this channel, you are highly welcome. Thank you so much for stopping by. And if you are returning subscribers, I appreciate all of una for una massive support to this channel. I say may God bless all of una in Jesus name. Amen. I get video wey I want present to una this very moment, and I go dey follow una dey watch the video. After we don watch am together, make we drop our opinion constructively for the comment section. Like our videos and also share our videos if possible. Bye for now. I am here to sound a very big warning to non-IPOB members commenting in the issue of IPOB. Sounding very big warning to them. You know yourselves. No need to mention names. I've told them in our WhatsApp group because they are causing commotion. Non-IPOB members, yes, do not speak. Shut your mouth. Shut your mouth. Do not speak. I'm sounding a very great, serious warning to non-IPOB members that are commenting in IPOB issue. Yes, that is pure truth. What you will do if you have media or you have mouth to say something or you have hand to write something, what you will do, your only duty is that you will go and promote IPOB. Show the world the injustice meted against your people. Yes, carry our news. Carry IPOB news. Show them the update. You are right. But do not comment in the issue because you are not in the inner caucus. You don't know where the issue started. You don't know where it started. You don't have any evidence. You don't attend the meeting. You don't contribute a dime. You don't go to national coordinators meeting, which they always do every week, every day, morning from night. They do meeting. You don't know what they are doing, and you come to comment. You join the enemy, commenting negatively or taking side. You don't know what you are doing. Let me tell you, you don't know your left from your right. You don't know your left from your right. What you will do, seal your mouth. Keep moping, keep looking, because you are not among the family. You say you are Biafra, but you don't want to join. What prevented you from joining? I don't know, but you want to put mouth where you did not belong, where is not your family. Your intention is to scatter it because you are not committed. You are not going to protest. You are not contributing money. You are not helping financially. But if you come in terms of trouble or issue, you will come to, take side or start putting fire in the fuel. Yes, it's what most of you are doing. Most of you commenting negatively or have media. If you have media platform and you are not IPOB member, your duty is just promote Biafra, bring update, show what you know. The injustice where the army are killing people. That is the evidence you know. But you don't know anything. You don't know underground thing. But you are putting your mouth under, which means you want to scatter the family. Yes, seal your mouth. You don't have the right. Not at all. You don't have the right. You don't have any right to comment in IPOB matter or say something negatively. What you have to do, promote IPOB, promote them, bring up that. Yes, we want our news to be circulating. You are doing marvelous job. You are doing good because media is power. It has been long. Media, Zoom media have been countermoting us, painting us black, brainwashing people. We need more media. You are doing good. You are doing marvelously good. Well, if we are promoting Biafra or carrying Biafra news, showing the world what is happening in our land, yes, marvelous, good. But if you are not in the family, do not put your mouth. Do not put your mouth in the issue
or trouble in the IPOB. Yes, that is pure truth. If you don't like what I'm saying, go and join. If you don't like what I'm saying, go and join. You say you are Biafra, but what is preventing you from joining? I don't know. You want to know everything. You want to be outside and know everything, but you don't want to join. On the you join the enemy and commenting and putting fuel in the fire. Putting fire in the fuel. You don't know what you are saying. All the non-IPOB members, you can discuss it in your family, but do not write it anywhere. Do not comment in any comment section of any social media. When you go home, discuss it with your friends privately. Anything you say there is right. Discussing it with your wife and the children. Anything you say there, you are right. Discuss it in your bedroom. Discuss it in your kitchen. Discuss it in your sitting room, living room. Anything you say there, you are right. Then do not come in the media to say anything, to comment anything about IPOB issue, because you are not in the family. If you are angry, get angry and join. Yes, you say you are Biafra, but you don't want to do anything. Those that join, are they mad? Are they foolish? Are you telling them they are foolish? Have you been everybody back off? What are you going to promote or fight against? Yes, that is pure truth. Right. Then na bedroom unu kube maka IPOB. Take just hide. Mo bona bia comment negatively. Instead ida na ebudu na asi onya asira DOS si Simon si nkanka. Obu ni ya bia bu kedi ka esi ga-agbapụta maazi. Mana obu na icho ibuye the show na ibu onye IPOB. Obu ni iburu ya chukwu nwetege ebe ahụ iman like you onwe gị. Iman like you onwe gị, we fish you out and destroy you. Maka na be destroy IPOB. Maka iman ihe na-akọ. Ọgwụ ahụ ị na-ekwu ga-aga agwụ. Ọgwụ ahụ ị na-ekwu onye ga-eweta maazi apụta ma ọ bụ Biafra abịa. Ịnọ isoro n'ihe a na-eme. Isoro n'ihe a na-eme. Ịbịa na-etinye ọnụ kedu right inwe. Don't be silly lie n'isi ebe ahụ onye si unu kwuo. Onye si di unu kwuo ihe ahụ unu na-ekwu. Ịma ihe ị na-ekwu ma ọ bụ na isoro na IPOB. Ịma ihe ị na-ekwu. If you show ihe ị na-ekwu iji evidence. Ị nọ ebe iselie foto ebe mmadụ liri ego. Iselie foto unu kwutechi unu kwuo ma nwanne onye isi liri ego ma onye isi na onwe ya eligokwu ego ma legal team eligo ego ma ekpa eligo ego ma dị ihe unu na-ekwu ya ga-aga ahụ unu were ọkụ na-etinye na fuel. Ndụ esoro ma ụfọdụ ndị so na IPOB amaghị ihe a na-ekwu. Ọ bụzikwala onye esoro na-abịa etinye ọnụ n'okwu IPOB. Ịmadụ isoro na the family. Ịmadụ ihe a na-akụ. Isoro ụmụ anya abalị. Ọ bụrụ protest ka ị na-apụta. Ọ bụrụ ego ka ị na-etinye. Ọ bụgodị na ị na-etinye millions. Mana isoro jos gbara ọgwụ gị nwe ọba ndụ. Ị ga-site na-etinye ọnụ ikwu n'okwu IPOB mana WhatsApp mana nya ikwu voice message ọbụla mana WhatsApp ma Instagram ma Signal ma kedu ma tikezi afia Twitter ma ọ bụ comment ya jos ihe ị ga-emebu pụta anya n'ebechi n'ebe olisa n'ebe ụwa maka ọnọdụ itinyere onwe gị yes so condition two option either na iwe bata IPOB mali ihe na-eme before comment ye mali ihe ga-comment ma ọ bụ na short n'ọnụ up i nwere right ikwu okwu short i nwere right ya ma na so si ihe ga na-emebu na promote Biafra na comment good yes good na promote ye na-eweta update ị na-eme ọfụma na okwu pursue zu kantamote over destroy yata onye ị ga na-eme iwe ma na ị na-emeti mana okwu na-aga n'ime family nsogbu itinye n'ọnụ gị nwere right ọbụla ị nwere chacha ọ bụrụ na iwe wee gị join ya kedu ihe ji gị na join kedu ihe iji na join ịbụ Biafra ịchọkwa ka ọ bịa nkịta nke echi kedu ihe iji na join iwe wee gị join
can two option. All two option can make. Open you way to join is join ya. Mob me ona zip one monkey. Mob you see the make equal Jemedian or figure Jemedian. Macon when the Mediterranean motherland when the Megan Corbuna, Biafra Buna, Nanazo, Umenowe. Family till you pull weight. He gave me with IPOB. You just make one of Fafa. Or when this in a pub, getting one motherland, and enough. It's you give me three options. You just make a you took anti desugi. Mobo. Nimage yomogi, you will look down on the bulls. I need no more. Mobo, nimage yomogi, you will one nebo. You name more was he. Image yomogi, you name, you will one nebo. One bitchy, oh, ye give me option ito. Man, even upon you put on IPU, that's not it, young issue, you so. If that's not it, young, Yamaki, Mother Ben knows you done abo. If done abo, so see, you can with people debt, would promote to be a school one news, you know, more from my. You will extra, I could come call this. Maku for that or the go see. Come on, share, fan out to your wish. Where was the quality when they go see of debt? Even of my quacker. I got quacker, enemy, near your comment section. Our mother, who only would IPU, he did me anywhere. He didn't matter issue about IPU anywhere. Makina key mother. In a coye doroganya. In a coye doroganya. Nduni budo IPOB na comment mo bi na kuna WhatsApp group unu kan na agwa iya una amara aka mkpowa unu mo shara up n'issue gbasara IPOB mo bu trouble do na IPOB me no unu nga iwe unu bia join ya aida unu join mo bu unu nga maka unu na cause trouble anu. Oh, Makuna mother being loose, Unusina abo, not now when your quebenine. Yes, oh, you will wait join ya, more beginning, make you two options. More be way with Babu, Jemagan kiki. You just may go feel a Buona Biafra, Tinga Biafrania, you think coma. Oh, ye gave me, in what I can pass the gallo. Come by the gallo dimma. Oh, you get me. Macano the Gaku tube. Unu no lunga na boom nako. I say moon. When you saw an IPOB, you have a katana. Dana maka issue about IPOB. He didn't issue. He didn't trouble about IPU. The Bemaka promotion. The Bemaka. He is soon me fight bazu. Maniti no ni basali trouble IPOB. Maki mother a baby rose. If you know Kunabo. It no near. Oye talk and make one. Etinye no maka isoro ni ya na-eme agwadi ni isoro wute be kedu ihe ijireso maka na mudizi ni ijireso ibe gi socheni ya isoro kedu ihe ijireso kwen kedu ihe ijireso ma agwadi ni isoro obia na ewute ndị na-eme media na promote fa na-eme ofuma ada wifte wose bi iwe onye ọbụla eso kwa ada ewesie iwe no ndị na-ewesi iwe bụ ndị eso bịa na-etinye ọnụ na n'ishu kan na-ewesi iwe ọbụkwa na isoro ka ndị ewese gị iwe ihe ndị ewese gị iwe bụ na isoro bịa na-etinye ọnụ n'ishu nye ka ndị ewese gị iwe ma isoro godi ọ dị mma ị na-akwado n'ụdị nke gị ijemebe media na-promote mana itinyezi n'ọnụ n'ishu gbasara ihe isoro ichitara mmọnwụ na-eno n'ụlọ ịnọ na windo ekiri mmọnwụ ịchọ ịmachi ihe niile ịnọ na windo na-achọ ịma ihe niile na-azụ n'ime ụlọ ndị niile na-eje mitin na-akọntributu ego na-asọfa ihe ịchọ bụ ka ị bịa gasa anya maka ịdịrọ kọmited onwere ihe ụtụ gị dị na ya ọ na-aghasanye aghasa ọ na-ekpose ya kpose ihe ịchọ ime maka ọ bụrụ na ịsọfa mụọ na amụ ihe spend go your time and money ma ọ bụ na-agbọgbugo nwanne gị ịma mbịa na-ekposie ka o kposie ya ka iji abịa etinye ọnụ n'ihe agbasara gị isoro na IPOB ịbịa na-etinye ọnụ na esemokwu ma ishu ị
na-etinye ọnụ n'ihe a gbasara gị, ọ gbasara gị, ị mara left hụ na right gị. Oyi ibu ị mara aka nri gị na aka ekpe gị. Ị na-eje achọ ihe ebe idebere, ị na-eje aghasa famili mmadụ ebe emere gị invite, ịbịa na aghasa. Ya bụ ịnọkọta na denye na Twitter na Facebook na WhatsApp na Signal na maọbụ kwuo voice message about IPOB maọbụ na isoro na ya. Ịnọkọta na menye maka ime enyi ejide gị, ịma like onwe gị. Ihe ị ga-emegbu jebe gụ na nwunye gị ma ọ dị gị kọchacha anya gasị ebe ahụ. Ihe niile i kwuru bụ eziokwu, kwuo na ebe ahụ, rapụzi anya ihe i kwuru ebe ahụ na mkpachi gị pancha niile bụ eziokwu. Yes, ọnya ifu friends gị kwuru na street kọba ihe niile so unu kọlide kọchacha ịrapụ ebe ahụ. Ihe niile i kwuru ịdụ right, ọ bụ eziokwu. Mana ije na-edie na media, ije na-edie na sị gị na amụọ kedu nke wute mbọsị o nwee kedu enwere dịka WhatsApp. Ije na-edi ebe ahụ ide enyi nwaanyị na-achọ okwu na ịbụ nkịlịnka mmadụ, na ịbụ sabo, ịbụ onye ntịse. Oyihe ịbụ ma ịchọrọ ya oyihe ịbụ isoro na IPOB. Onye sikwa anyị gị ga-eso onwe onye tụpụ gị agbalaju ndụ ọkwụrụ na anwụ ekwute na isoro ọ na-ewute gị ka ebe na onye si ga-eso kedu ihe iji ga-eso o du ebe niile isoro mana ịchọ nso na-amanye ọnụ ebe niile ebe ọbụla ịlụ afụ gị ị na-ede na-akụme ị na-ekwu ṅoṅoṅoṅo igwe n'okwu na-ekwuchichi ebe niile ọzọ ọpụrụ niile nọ n'ebe ahụ na-ekwuchichi ebe niile ị na-ekwuchichi ọbụla okwu abụọ ọlụ gị ọbụla ihe ị ga na-alụ ọbụla ịmara na ị na-akọ osu kọmoshọn. Ihe na-akọ osu bụ kọmoshọn ị na-etisa maka ịmara ihe ị na-eme. Ị na-abụ ozu n'ụkwụ ịmara ihe a na-eme. Iso aga mitin a na-aga eruo ebido ụtụtụ melide chi eji efo ịmara ihe a na-akọ. Ego gị nara atụta ihe protes ị nara eje mana abịa ị nọ na ụzọ. Ihe na-achọ ịgwa gị bụ ihe ị ga-emegbu anụ nna akpali gị bụ n'ebe anya ahụ ichuzu si n'ọnya ka ị ga na-ene na onwedị aka na ọkpa gị ma ụkwụ gị ga-adị ya. N'ebe ya bụ anya, n'ebe ụwa anya, n'ebe olise anya, n'ebe chi anya, kwụta anya na-enye mụo na-elidie ka ụwa wee kwukwa. Achọrọ m ka ikwu okwu, achọrọ m ka ime, achọrọ m ka ịtụpụ ọnụ. Ọnya bụ ihe si ka m tụpụrụ ụlọ ngwanụ ka emesịa.